Nwere ndị a na-ekwe. Agụ nna ya deje. Ha ka ivu ogene nya ụdọ ọja. Ndị ego mere na-adakwa biko. Brọda, ụwa bụ nke onye. Emere ebo esi eri kosi awachi. Ogene dị. Ka m ji eri. Abi. Ivude ifupa ya kwa vuzo ụmụ anya n'ogene ka anyị ji eri. Ewo, ngwa megodiri m ovive m na-ara ike ọja, fugoro m ya ọja. Ndị be na-akpọ ya opu. Vọrọ m ya opu. Ọ mvọ ya sevi ya chi. Vọọ ya ka m via ka mmanụ dị ike efe. Nna abụla ya mmadụ. Vọọ ya nwene. Ahụ mai. Ị na-egekwe? Eyiwo. Natawa nwene m. Nwere m natawa. Ogene dị. Natawa. Ha. Enwere ekwu na m na-ajụ nwoke ajụjụ. Ndị ebe eji mara biko. Nna m. Ebe eji mara m na Nenwe niile n'ụwa niile bụ Ogene Umuoma Jizọs. Okay, Ogene Umuoma Jesus. Okay, Ogene Umuoma Jesus. Yes, led by Ugoli Nwamba. Ndị onye bụ Ugoli Nwamba ọgụ a? Lekwa mba agụ ga m n'ike ọgbọ. Ogene dị mba, ọ fụdị mkpa bụ ogologo imi. Agụ nna ya. Hey ya. Ogene dị natawa. Ije.